Mama Cameroon, Mama Cameroon, onye na n'olu, ezinụlọ niile onye na n'olu, ebukwala nwanne gị ihe ego nke ụwa, ebukwala nwanne gị ihe ego nke ụwa, ihe nwanne bụ na meji ebukwala anyị hụrụ nwanne onye ji ebe edebe ebe onye ji mma debe mma ịna-akpọ polisi hapụga ya omenka nwanne Monica banyi okoso nwoke ọma okoso bainwere ihe nwanne mena gị iko gbaghara ya otu nwanne si mmejọ nwanne iko gbaghara ya masị asụ nwanne ya bụ nwanne efu na nena nwanne iko gbaghara otu ọbụla nwanne si mmejọ iko gbaghara nwanne dị ya azụ ya n'ahịa nwanne dị ya dị ya n'ahịa
what we are doing now? Mama, how about you? Never go for what? Then you go for what they go kimchi? What they go kimchi? How many you have go back? Eh? Me walk you home. Praise the Lord. Is it a woman? Get a quantity nature. You have not 20 years since so take a shame. Or you want to do it for yourself and by yourself. I cannot reach in. What are you wagon? You have not about them get shame. Kike Jack again. You shall give one nigga woman. After all, you are not the only person who grew away. Go ahead and kill yourself because of women I'm going to go. Kike J. Woman. Where is any way to chineke baby? I don't want to see what about me now for on your job. I dare not kill a check woman. I got my own. I will not die but live to see the goodness of God in the land of the living. Amen. Unyara. Yamegomo. Me give him a goma, eh? Get my begging I come I will report you to him and you will see what he will do to you. Okay, my question. You guys get reported not come my number. I come here. Come on, body more. You can get reported not going. Each of my senior brother. You can go to the president of the country. I don't care to know. Go to the headmaster of this community. I told him, the last bus stop. Go to Chukwuoke Kabiama. Gaga report to I said I'm going to walk him on for town who boy and for 9 months. Babayaka. No, on the Toshi, what they go get. Where he has go GD in Ribana. No, I am busy, baby. Come on, Machi Anthony. Mama, Morgan, you go get penas. Mama, in a heart of more. In a heart of more. In a heart. You will let him. You will let him. Oh no! You will let him. Oh, what the chama? You guys are charged up. My cousin told me I come on use. I come try home at it. What bottle of I can give you? I won't get that. I want to make her. Get it a crash to put nail up. One nigga. Never put on one again. Get it came and for the first time. Now the 1-5 can you go my baby now? Get from cock or copper. I will not even mind that I'm your father. I will so deal with you. Nicola Bonyara. If Roland so good. Of a monkey, if the bottom of Mammy Frola so good. Mommy, Mama. Mama. Close the mouth. Close the mouth. The child got sister. I want to get that. I will destroy my you. I want to go to your daughter. I said, them give them. One name with them, Naya. On that I can do today. Metagi heta. You got my hair class to the corner low besson. Nah, the Quenwago. Shut up your mouth. Hold my legs very well. You know them, I will lament them. Then I never cook. They capture me. I have captured you. If I fall, maybe I get that. You get that like Hey! On a to the Hey! Mama! I have every right to train her the way I want. Oh, you boss him, spare the rod and spoil the child. Oh, him nigga. Did you allow me to spoil the rod and spare you? It may be from Guinea. It may be from Guinea, Cameroon.
I spoiled myself and I spare myself. Get come back. Next time, if you lay your hands on this girl, you may to get caught. Let me see you punish. Mama Cameroon, Mama Nimelau, Jesus. Ebi mele kam den dota Mama Nimelau. Come on, can I now make Mama Nimelau, Jesus. Ukolo bia na enweghị ntụpọ. Di mama, biko, ama m na abịa, biko. Akpachara m anya, biko. Kedu ihe na yọrọ m biko fa? Naanị na ewosara m mmiri. Hiri nga akpa nnu. Ọ dị gị ka mgbu. Akwa ịsa ga-awa akwa m. Mmiri wụrụ mmiri m. Sometimes ndị mmadụ na-aghọtaghị ihe a na-akpọ marriage. Kịta mụ na gị abụọ ihe anyị wụ one. Mmiri wụrụ n'ahụ gị. Onye wụkwara n'aka gị nwe. So why will I misunderstand you? Sama m akwa biko. Akwa ndị kemi sakwara ya asa. Asachara m ya gbasara m na. Nsogbu anọ. Isi ike. Na akwa gị a na-aṅacha ihe sị. Ọ na-aṅacha ihe m kwuru ekwu mgbe. Di mama. Ọsịsọ biko na agụrụ ji. Adakwa n'ele ebe ọ nọ. Ada nọ n'ile egwuregwu. Ọ na-abịa. Nwa isi ike o. Okay, di mama. Mama Nimelau. Eze Jesus. Ebi mere kam dị ngụta. Nwunye m ọma. Hey, awụrụ ngụ mmiri. All mistake. Ewe n'iwe, all mistake. Kikoni hebi shie. Kini kama nya mere. Kiki jesu we gworo mere. Kwajo nya ho ni ne. Akwado me mmiri first. Ememe gwara ada agba anya mmiri. Abịa ka nwaanyị were ure show for setashiri na akwa ya na asa de mmiri. Were ya just look at me. Nwa ha kwadogoro gbasị ka mpọ ga na ha one bottle. Ya were mmiri o ji sapụta na shin de du ya na ho. Were sama. She had the guts imepe ọnụ sị m di mama. All mistake. Nwunye mama. Akwa mistake. Ana m asa akwa. Ngụlata otu ala asa akwa ya were abịa. Na kwa mmiri kwesịrị na ọkpa kwa mere arụ. Ọ bụrụ mmiri n'isi kwa ọrụ m niile. Mmekwe ka. Ọkọsọ. Ọ bụ na ị ma na ị ga-akwụ ọtịa mmiri ahụ. Gị mere kwa ha n'ọkpa. Etosiwekwa gị n'ọkpa. Ị bụrụ nkwaza ịchọkwa nwa pneumonia. Mama si nwe hernia ya nwe. Also in appendicitis ya nwe is none of my business. Mmekwe ka. Ọ bụ ya pụtara ka m na-ekwa mmiri ahụ anụta. Akwa mmiri. Ọ mụ na gị. Pụtara ka ekwa mmiri ahụ. Pụtara ka ayakwa mmiri ahụ. Check out. Come on. You must leave this house. Qu'est-ce que c'est, monsieur? Why are you shouting? Yeah, everything. What is it? Megan. Ukunka gapo. Akwe ukunka ono jira baka baka bute dawa yanga. Aga ebupu ukunka from this family today. They must leave my house. Anazima alo ya kporo ya mo ebo shi kwata ma mpuro okobo mukunku. Ha bupu ha bupu. Shi na bempo. I'm no longer interested. Go.
Oh my God, I chiri nani na jumper oyi, nani jumper trouser. Okwa jump up trouser oyikwa o. Mu na nwa nchi bochi. Okwa so se. Iti ga nne go maka konkosa. Iti nne go maka agbado oyi. Iti go maka udu ihe obu ni ho. Practice them. What I get onto? Get kabere. Ugo bu you the shanu ugi. A good man takes care of his home. Ma jo nwoke na agasabi agasa. Ugo bu ni na agasabi. Give the bukata tanke onu. Give them megi. Onye mkpokota Solomon. And I had na the songs of Solomon. Onye mkpokota. You talk as if you are all and all. Ole ki mkpokota. Family ayari otu bele ko tidy le pepe ni le gre fufuroro. Mkpokota ole. You ga na Cameroon no reba ahụ. Na eme dada. After ka dada chana ihe ni lele ya. You jile kwaso makeup nzo anya na nke aka. Gini kwaso ki mama basile ni wo. Don't let me start because mbido ye me ho ni get like him. Leave me alone. Kwe hunu nwa ya di shinga puta. I am no longer interested. Onye ga be mmadụ asị ala ya lawa. Owo nodo. Oguda work. Enwe ebe gala. Hey, anya ka iji wa yokumma. Ụlọ nne m na nna m. Na alụ nwo gị. Onye ka nne ya mere mo. Mgbe na Cameroon. Ahụ nni ga aga eri nsogbu. Ahụ ihe na aga alụ ọgụlụ gị ọgụlụ elu sa ọgụlụ rie nri. Ahụ mmiri aga nga ga alụ ọgụ. Nne nwa ebe na ala ahụ gbakpọ onye nkịtị. C'est pas possible. Ce n'est pas possible. Ce n'est pas possible. Maka na mpa ma nwona. Akwa maka na eli ekodi aja ọcha. Gị na-atụkpodi aja, amakwa atụkpodi onye nwụrụ anwụ. Ana m asị. All the written everywhere. Onye ọbụla ama ya. Amụ ya ama. Kedu ihe m na-asịrị asị? Ịma na ị na-eme ka nna gị. Ana m arụ ọrụ na rewe na Cameroon. Ọ dị ofele. Mmadụ ịrụ ọrụ na rewe na Cameroon. Gị nwa kedu ebe ị rụrụ? Ebe ka nna gị rụrụ? Nwere m ike m jee na Cameroon ị ga-ahụ aha m n'akwụkwọ ha. Aso ị rụrụ ọrụ ebe a. Ebe ka aha ya dị. Ịrụ ọrụ na rewe. Mụ na onwe m arụghị m ọrụ na rewe. Mgbe m na-arụ ọrụ ebe a na-akpọ ose Cameroon. Ose Cameroon ịma how many years m kwụrụ ose na ose company. M kwụrụ ose na Cameroon kwọcha ya lata hie. Ebe ga na-akọrọ m. Ose ahụ na-afụ gị. Nleta n'obodo a hụ ọmarịcha ihe abụgabụ onye ọbụla soro gị si onye a bụ nwa afọ nwa amụrụ nke ọma si n'ezigbo ezinụlọ ahụ afọrọ gị. Enweke ịhụrụ gị ma na ịkwụrụ ose. Kwọsọ na hịkaka. Nonsense. Ọ ga-apụ. Ma ịkọrọ elu mekara na ihe na-akọwa aja mbele ka ọ ga-apụ. Chineke m obi n'igwe. Why are you delaying my destiny? Nna agbape pọmpụ m ka mmiri zuwe. Meghere m ụzọ ngozi m. I say let my enemies live long and see what I'll give future. Kwe hụrụ here, they will live long. Chineke nye m ego mgbe ihe ga-eme m otu nwanne nwoke si n'ụlọ nke ya rụpụ. Ọ lọta ihe ya bịarute ebe ya bịa leta gị. Ya alaghachikwa ha na mansion gị. Otu ka m ga-esikwa ahụ nke m. Ihe nga na-abịa nga na-eleta esi ị ga-ekwu. Abịakwana bịa leta m. Rụọ Chineke biko. Meghere na ya pọmpụ a ka ọrụ nọ ka ọ kwapụ ebe a ka m ike. Ebe ka ọ na-agba. Ebe ka ọ na-agba. Apọmpụọla mmiri m. Obere oge gbara aka soro. Ọ gaghị ata aka gị ebe ya ọma ego. Ị gaghị abịa ya ọma ego. Nwanne gị nwoke nke a dị ka m. Ọkwụ nke a ọ dị ka m na-agba mbọ ka m. O ji nkụ nwatakịrị kpatara ego. Ọgaranya na nwa. Ọ dị ka m. Ịkọrọla ya. Maka na o nwere otu ụwa siri racha ahụ saịdị m. Ịjụla m jụrụ m na onye nwụrụ anwụ. Onwe ebe ọ dịrị gị mma. Ọkwa nne. O nwere n'oge ọ dịrị gị mma. Mụ na onye nwụrụ anwụ owuzi. Gụnwazi gị na onye keji ego owu. Don't worry. Nne m. Ma. Ịnụgo na ya. Jee na kichin. Butara m oche nwaanyị n'ọdụrụ okwu. Ma bụ onye abiko. Ka mụ na ya tụkwuru anyị ka anyị kọwa. Ikpechakwa aka. Magụbari ya. Ebe ewu na-eje. Ebe mgbada na-eje. Ma ngwere m ọsa. Olu ka m bịara ugbu a. Isi ma achakịrịkpa n'isi gị. Achakịrịkpa n'isi gị. N'isi gị. Mama achakịrịkpa n'isi gị. Mama Cameroon achakịrịkpa n'isi gị. Achakịrịkpa n'isi gị. Ebe na. Ebe na. Wee na-etikwu a. Ebe na. Olee etigakwa isi ọdịkwa gị mma na ọ ga na-agbọ ka iwu nkịta. Ya mama. Papa. Ebe nwunye m na nwa m nọ. Ahụ onye chi nwunye gị na nwa gị. Isi ọdịkwa gị mma. Ome gị na-agwụ dị okwu a. Gị kpọrọ nwunye m na nwa m kpochie ha n'ime ụlọ gị. Nwaanyị m jiri aka mbara ya mba ya gbapụ ka gị kpọ ya kpọkwara. Mama ka kpọpụtara nwunye m na nwa m otherwise ị gaghị ala aka m na m. Ị chọrọ nwunye gị na nwa gị? Ị chọrọ nwunye gị na nwa gị? Agaghị alala ha Cameroon. Alala ha Cameroon. Isu? Lepa
possible. Ha la ha Cameroon. Nwunye nna nwa m alala Cameroon. Ịchọ ha. Ọ dị simple. Ofu posh na ompa atọ. Choi. Mwa. Genye go ofu bottle ompa national. Carton ompa atọ no otu snap. Mwa ga-ebute. Asa arụsịnụ. As the goddess. Awa nne m nwa ka nna m nwa m ga-eji ebinye carton before ke kpọpụtara nwunye m na nwa m. Until waiting. Mama ga kpọpụtara nwunye m na nwa m. I am warning you for the last time. Go and provide my daughter. Kpọpụtara m ebe ọ na-ehide ha. Kpọpụtara nwunye m. Kpọpụtara m nwa m now. Ama agbakwara gị film. Nwunye gị na nwa gị nke chụrụ achụ. Alala ị chụrụ ala atụfucha ụda na eje tụtụ ya. Ọla ha alala. Kama m direct ha ka ọ ga bido ebe m kwụsịrị na Cameroon. Ka m chụpụrụ ha asị gị kpọkpụrụ. Mgbe m chụpụrụ ha asị gị chịbata. Achụpụrụ m ha yes ọ mụ alụrụ ya mụ achụpụrụ. I didn't say you should chụpụ. Kpọpụtara nwunye m na nwa m kịta. Ama agbakwara gị film. Ị ga-eme n'omenala. Ị na-agbara m fim. Gbanye fim. Achọrọ m ịhụ fim ahụ. Ma ọ bụ dị gbanye fim ahụ ha na-apụta. Onye gbanye fim ugbu a, o nwere ike meta m n'obi m send ahụ. Ha laghachite azụ. Come say come back. Nga ahụkwa Cameroon o. Ya lakwulili ihe gị na mpa m jere na Cameroon. Akụkọ gị niile achịkwa m ya n'aka. Gị gbuo ya ebe ahụ fọtọsịcha mpa m bulatara ya n'ozu ebe a. Bịa ga-abịa mere anyị nwa kwa ebe ya. Anyị nabata ya. This will never happen again. Mechie ọnụ gị. Mechipụ ọnụ gị. Nna gị m tara ahụhụ ebuga mamịrị na Cameroon. Ị nọ nga ole? Bulatara n'ozu ebe a. Lie ya ka esi eli eze. Ị na-akọ yawu. Nwunye gị alala Cameroon ya na nwa gị. Kpachapụkwa ya gị o. Ị ga-ime omenala. Nwunye gaga alata. Alakwala Cameroon. From Cameroon o nweke gaa Libya. Linu. Buta carton ompa atọ. Otu snap wee mezie omenala. Finish. Circumstance. Ị na-ha achọ m okwu. Ma wụ circumstances o. Ma wụ circumstance o. I don't care to know whatever you are speaking. But I'm agwa gị mama. Ịsọkwa gị za mama Cameroon. Mma agwụkwa gị na mụ agwa nwa mama Cameroon. Mụ na nwa m there is Cameroon blood in me too. Na ịmụrụ m chọrọta m hapụ ga m na Nigeria ebe a ma na-ata afụfụ. Doesn't mean that I don't know what you are up to. Kpọpụtara m nwunye m. Kpọpụtara m nwunye m. No problem. Iwetaghara ihe niile m gwara gị mee omenala. 3 cartons of ompa, choi, and 1 snap. Nwunye gị ala ndị ebe a ugbu a. Depa. Papa, anọ m na Children's Square tụọ agara m choir practice. Nọ na Children's Square. Marakwa aga. Adịkwa sọ na ọ wụrụ Chineke ịgụrụ Chineke egwu abụghịkwa ihe ọjọọ. Kama na ọkwa ndị na-akụzi iwu ndị na-eme ihe ọjọọ. Papa, all one. Abụrụgodu nwaanyị ekwesịghị eyuzu onye ọbụla ọ chọrọ iyuzu wee kpaa mkpamkpa. Kama na ị kwesịrị ịdị smart. Dị gara dị ka nna gị. Ile nna gị ahụ m ntị ada ata ntị m ata. Ada enye ime pịam mụ ahụ na gị pịam. So mụrụ anya dị ka azụ. Be very very smart. Enwe ihe dị agha pịam gị kwuo because gị gbaa nkịtị you close your destiny. Mana gị hụ ha na-kwuo kwupụta ihe ọjọọ ihe ahụ emere ihe ọjọọ kwupụta ọha na eze n'olu gị. You will be saved. Ọkụ na aghọta otu m si agwa gị mụrụ anya ka azụ. Ka ebe a na-eme dịkwa ya na parish. I will come after you before ị na-ekwecha egwu ahụ eguzo ma eche gị. Nụ ihe m kwuru? Good. Bye bye. Ngwanụ. Nna anyị nekwa nne go. Para na agbago. Mụ na agwa wee biri. Ejiri nga nkịta. Gị chere go chere nne m aka ote ka nga ebudegara nkata anyị ma ndị nọ na nga. Chesa ha nna ga lekwa n'igo. Ngwekwa respect. Mekwa na m dị lụrụ galụ na ti kwesịrị kwagara m ugwu. Tiri anọdụ n'ime ụlọ. Ọ gị tiga tiga ya buru n'ime otu eburu ya gaa ije ka nwaanyị gaji ebugere n'enyi. Na am your lord. Lord go ihe mgbo. You supposed to serve me as your lord. Buru ni m kwanyere ya ugwu. Nye m dignify ya moto obi ọma akpa m. Gị chụrụ ni m n'aka ka kabani ala. Chesa ya sị nna ga o lekwe n'iri. Kama lọ nwa pịakwara m gị anya. So you think you go mabi? N'igburu ego n'igburu nama. N'igburu ọdụm m ga-eji asị gị thank you. Onye mkpọtụ. Okosoro igọ. Ele he nsogbu gị.
bụrụ ga na ahụ ị na-ejidekwa nwa ya ekwu okwu o nwekwara ihe na-eme ma like ihe anaghị kwa m ya oge ọ bụ na ị na-agwa nwunye gị okwu ị na-agwa ya n'ọgụ imere ihe n'isi ya iji ha kọbọ iji ha afụ n'isi ya agwazikwa na ya onwe ịtụta kọbọ ka ịtụtara afụ igwe ya na nwanne gị nwoke nke nwere ego bụ ihe lụtara nwaanyị a nye gị maka ọ bụrụ na gwa tụrụ ego gị wee lụọ ya ị gaghị na-asị ka ọla maka ịmago na nwa ebe ị ga-esi weta ego ọzọ ị ga-eji ga lụọ nwaanyị ọzọ ị ga na-ekwu eziokwu na eziokwu wụ ndụ oge na mkpe na-abụ ha nso nwanne nwoke lega nwa ya ihe ọjọọ o mere ihe na-enwebedo onye mere mbụ so many people are marrying for their brothers ada anụ ya anụ must you talk ọ nwunye m ka o kwesịrị inye m respect and this is family matter ada enwe 3 parties in marriage all one on one ikwu okwu ikwu eziokwu eziokwu bụ ndụ ana m anụ ebe a na-asị asị ịtụga asị ihe ịtụgawa asị ahụrụ anụ ga-azụrụ ihe biko ọ bụrụ na ị naghị eri ka mmiri Obinigwe ebudachi ha kịta ka m matara nke bụ eziokwu Cameroon ọkwa isi na ebusara ka nkịta give ni ka nkata ewo nkata Chineke so ụbọdụ ngwa kwuru ụgwọ isi m na nwanne gị nwoke kwuru ụgwọ isi m nke a gosi na m eburu respect niile mmenye gị bụ ihe fere meshi otem si nego sana wada gwa akọrọ gị isi m ị ga ha weta cutlass ma weta mma daga etu a na-esi egbu ogo ka ewu gburu isi gị otu egbupụrụ nwanne nwoke na Port Harcourt ebe ọ ya kwụrụ ụgwọ isi gị ọ na-egburu isi ya gburu bikos ụbụrụ ga-enwe ihe nọ na ya nke hụrụ siri ebe obi nọ gbadaa sa hapụrụ m ya gafukwe all right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.